Ọkọdị n'ekwukwu okwu ụmụazị Igbo be anyị gbakwọrọ ụgbọ ihe ụmụazị Igbo be anyị gbakwọrọ ụgbọ ihe ibe anyị na-ekwu okwu ya bụrụ ụmụazị Igbo be anyị na-agbazi Igbo yi nke tonite ọchọbọ fonu wee mebe ya uwe ibe anyị na-ekwu okwu ya ka unu marụ na bọyị dị mma nwata tote na je bụ abụọyị ka ọ nataba maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọna ya onye fe eze na eze ji eri ya ofu aka lụta mmanụ na oji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị ibe anyị na-ekwu okwu ya ka unu gbaba abọyị nwere ọyọ ndị ogadododododo nye ka nna ya unu gụ unu wee marụ nwatakịrị gbatalụ gị odigbo duo n'ihu na ogo setụrụ ọya ka hụ wee dị ya mma isetụrụ ọya gị gọzie ya wee nye ọfọ n'aka maka na o were ọfọ gị wee zụba abịa na ọya adụchara ya mmụọ gwanụ mmadụ ya tachalụ gị afụ fọte nye ezi gbabụ ya ka kele ebe oya ebido bezie mmadụ ya gbatalụ gị gbọ ifọte bụ nye ezi gbabụ ya ka kele ebe oya ebido bebezie ịkọbarị akụkọ na-ege adị ọgwa ma na ọtara gị afụfụ kerizi ibe anyị na-eme nye bụ ihe otokwu wee mekwuzie mme n'ụmụ Igbo be anyị mee na na-agbazi mgbe ọkwa n'eziokwu ndị ọga dododo ka nna ya unu gụ unu wee marụ nwatakịrị tachalụ gị afụ setụrụ ọya ka o wee dịrị ya na mma n'okwu anya nye ka ndị Havardis wee kwukwuo na ndị ịgbabọyị dị mma ọkwa n'eziokwu ị na-anya mana ịnọzi mgbalụbọyị ọma bụrụ eziokwu ị na-anya mana n'ụgha eji gbalụbọyị ọma bụrụ eziokwu ị na-anya mana nke izizi bụ maka ịgba apprenticeship system ịgba bọyị ịgba odibo ọ na-ana ana ndị Harvard Business Review lesere anya mesie research in a family when I found the largest incubator businesses the whole world and Igbo apprenticeship system has supported more billionaires than any other institution in the whole world. Where go Chaifa nesie anya nepazi anya etu ndị Igbo swele treat this Igbo boy system funa and treat there with letter G na ndị just all anything. So right now I made a documentary on it for African Magic Igbo channel. So actually how do we bring back this system or function very well? Because lawyer put the only thing saved in Igbo after 20 pounds. Or Igbo apprenticeship system saved in Igbo. Manakita onye patazego was na mwe ama boy and one near major boy. It is wrong. Another thing, ayada asuzolo mo Igbo. Generation no kita ayewapwa umakai will do away with Igbo language. Asusi Igbo de ma de Igbo tampa. Aiga eje bolife. So in olubel tena asulo Igbo. This is when they are broken. Most of the time, Ihana Sudia bro is this boy Igbo not broken. Igbo we na sapu. Ife jokulo mwe kombo. So because he have been handing chalk and weapon then the last one back AKULUNO. When you know whatever I name here, Luta and Igbo. Obo na idosi and Igbo. Umoro nyega anymore. Because in Israel, until the state of Israel, and actually in Israel who came on a street. But since the state of Israel, or that message like that, Obo na idosi and Igbo. At least if you ask for your headquarters, you can maintain every other thing here or any other place. So Dalano and make an onion open and make an Indi Wosirike, Nune Messifike, Chineka Gosupulai, Mana Okonapa, and you Shakonia, or else can why Dalano. God bless you all. Thank you, and God bless you.